mwana na-ekwu maka ụlọ ụtaba pawa ada dibịa udo ịchụkwa mmiri n'iru ọrụ gị ihe adụkwachi a n'ihe dị ya nna mba nke mbọsị m na-abịara ebe ka ịpịachalụ ma were ichetalụ achọrọ m na-aga ebe ene naanụ ka maka gị ndị ọsị ka m bịagọ mmalụkwa onye a na-ebu ya bịa na nwoke ụtaba ama m na mgbe ibido dị ntị na ijiri ọtụtụ na ala bido ma kịta ego ejugo ga alụ nwoke ụtaba dị ya everything don't be money. Mana ihe niile etichaghị ego kịta nke ka esizi mee Ịgba na o were sọtị isi n'ebe na family. Ife ihe ahụ otu ala iwere wopụ ọ iwere tinye ife adụ mgba just common sọtị dị ahụ ala akpọrọ million thousand million were very chicken sọtị dị ebe ife ahụ adụ mgba o nwere onye ị ga-eforo akwụghị ọtara onye mba agwa ị ga-eforo ọ nọ na Facebook ọ nọ na YouTube not bed na script ire anyị ya fụnọ bed na script Ogbuefi Eze Ugochi tinyere Ogbuefi Eze Ugochi tinyere oraifite pụtara Ogbuefi Eze Ugochi tinyere oraifite ọ na-akọwa many things na-akọwa many things ọ na-enwe update every day by day ọ na-enwe update Facebook ye ịbịa na Facebook ye ya afịa Ugochi tinyere oraifite ife a na-etinye egwu Ogbuefi EZE-ANA Ugochi tinyere oraifite afọ oge gbara afọ eri wee nweta na YouTube Ugochi tinyere oraifite na Facebook Ugochi tinyere oraifite ọ na-akọwa everything usoro kwuru usoro ka ikikwe ịdọta onye ụwa ihe esi ebe enyi ụwa ọ ga-aga ihe esi ebe onye kọwara ụka everything were aka dọta onye ụwa wute aka asụpadịrị ọwa naira nwara agba asụpadị ọten naira ụwa Buhari anụwa nwara agwa agụra ha just ife ihe eme bụ ọ bụrụ na ịba ịdaruo this night ịba Facebook ịtaipụọ Ugochi tinyere oraifite